Ndewonu ndị be anyị daalụ. Onwe nwanne anyị nwoke bi na UK wee bịa kọl m akụkọ a wee sị m na nwanne ya nwoke bụ ọnkụl ya nọ na obodo a bụ UK ya na onwe ya bịa ịgụ akwụkwọ. Ọ gwakwara ya na ọ na-abịa ya bịa chelie n'airport dulie akpachacha ekwe ụka akpala akpa isi ka eji ekwe ya bụ ọlandziada makwa ihe nwanne ya nwoke ma ebu ọnkụl ya bụ nwanne mama ya ọ bụkwa na nwanne papia eji asị ọsọ chụba mmadụ ọ na-ekwu nri ọnkụl ya wee gbanyụ fonu tololelele m anụ ozugbo onu ya a na-akpụ ya ekweke na ekwe a na ọzara o wee tọkele ka nweghị tọkele tọ n'airport wee na-ebe o mechie ọsị na ọnkụl ya bụ ya kwa fonu ọzọ ọsị ahụ biko nya ọ bụgodị na ọ chọrọ ịbịa dulie nya renti elie hotel ma ọ bụ nya gbalia tren ka ọ gaba maka nwanne ya nwoke bi na London ya na onwe ya ga-agaba Scotland ịma Scotland dịrị aka from UK maka UK bụ 4 countries England, Wales, Northern Ireland na Scotland so Scotland dwagara onwe ya te aka aha agbakwa tren ga-eruche 7 hours ma Ireland ya na o wee sị na nwanne ya nwoke agbanyụzie fon a kedu ihe ọ ga-eme ọ bụrụ gị kedu ihe ị ga-eme o wee bụrụ ya bụ na ihe akọtụ ịgbadata ana ka anyị niile na-akarị ụka n'akụkọ ka m na-akọrọ unu chee ntị ka unu ghọta ihe na-eme na ọ bụrụ obere ihe ọkọtụ gbadata ana scroll down ka ịfụ ihe na-eme o wee bụrụ ya bụ ụmụnne ọ sị na nwanne ya nwoke ahụ bụ ọnkụl ya wee gbanyekwa fon ọzọ wee na-ayụ ya gbalịa tren tiketi ka ọ gaba skuul ebe o nweta skuul ụmụnne England akpọlịa UK akpọlịa Britain ọ dịrọ friendly ihe m ji akọrọ unu akụkọ a bụ ka unu gụchaa ntị unu chọọ ịbịa western world ijikere trọst onwe gị ịtrọst na mmadụ n'elu ụwa a sị na mmadụ na-aghalịpụ mana Chukwu nọ n'eluigwe ọ nara aghalịpụ mmadụ ọ bụ sọ Chukwu ka ị ga-atrọst ịghara atrọst ịmara ma nne gị ma nna gị ma abịa na England ma nwa ịkwọ n'azụ sọsọ nke ibu n'afọ ka ị ga-atrọst maka enwesịrị na ọ mara atrọst nwa ụkwọ n'azụ maka ọ mara ma mgbefa na-amagali jonjoloko n'elu osisi ma ọ kaala ụtụ lacha ajụ onye ọsị kwekwe so ụmụnne ka m na-akọkwala unu akụkọ m na-akọla unu o wee bụrụ ya o wee sị na ihe nwa bụ na ọ na-anụ nwaanyị onye ọcha na nwaanyị onye ọcha anyala ekwe ka ọ bata mbụ nwanne gị na-agakwana ntị ka unu nwee ike ka ikpe a maka ọ bụrụ gị ka ihe ị ga-eme ka ikpe eziokwu ya bụ ka onye ọbụla na-esepụ aka enwe n'ofe maka omeghe aka mmadụ ya bụ kee na ikpe eziokwu ọ bụrụ gị ka ihe ị ga-eme mbụ nwanne gị si na ọ na-abịa iwe wee bịa wee mee gị ihe o wee na-adajọgharị o wee si o wee yọbazie ndị ya na ya bakọplen ọmara ọ bụzikwa ndị ahụ nyere aka nabata ya n'ụlọ tinye ya n'ụlọ gbalịa ya ụgwọ tren o ji wee gatọpụ njem ya ebe ọ na-aga maka ebe ọ na-aga akateke ịdaa na London na-aga Scotland ị ka ga-agbacha 7 hours tupu iluo so si na oluzi wee gụtọpụ akwụkwọ ya wee nwetakwa ọrụ wee ọ bụzi ya na London a ka o nwetazi ọrụ bak o wee sị na ọnkụl ya ọ fịara arụ ya na nwunye ya wee so okwu nwunye onye ọcha wee nakọrọ ya ụmụaka wee chụpụ ya n'ụlọ wee dịkwa homeless unu filia n'ụwa bụ jonjoloko ọ sị na ọ dịzia homeless o wee tụtụrụ fonu wee kpọbazi anya kpọbịa wee kọsabaziali ya nkọsa nekwa ihe na-eme na nwunye onye ọcha chụpụrụ ya wee nakọrọ ya ụmụaka na afụghị ihe anyị ji asị unu nnukwu onye bụ unu na Chukwu kwulie emere efu maka na o menye emechaa gbadaba ala Igbo eje kpebie ụmụ gị niile ka ga-anakwa ala Igbo na anakọgolie ụmụaka chụpụ ya ọ gbazi aka onye ji maka onye ọcha ọ nabatara nwanne ya iji maka onye ọcha ị nabatara nwanne gị isi na gị na onye ọcha bikwa ihe nwa bụ na gị na onye ọcha unu na-ebi unu bigburu onwe na-egekwe na ntị o nya bụ ọ sị na ọkpọbazi ya nwanne andị ihe adịgolu nwanne mma nwanne ya mere ezigbote kọs ịma na nsili unu na-eme ezigbote kọs o mee paramedic nya bụ ịma ime kọs nya dị employability
agwa m unu na paramedic ya ma phlebotomy ma kekwapịa ma physiotherapy ma nursing ma medicine ma pharmacy ihe ndị a relate chetu ụlọ ọgwụ nya medical care medical practitioners ọ bụ hot cake n'obodo oyibo ihe aga ime nọọsụ na be anyị ndị obodo oyibo gị dị nso ịpọshu unye ọmamfiara ịbịa maka na fa na-achụ ya achọ mgbe niile fa na-alak ya fa na-alak 40 something thousand health cares in a year every year. Nya bụ nwanne nwoke wee si o wee mechie enyi o mee nnọọ kọọsụ dị mma ahụ wee mechichi enyi wee pụta wee na-alụ ọrụ na-alụ ezigbo ọrụ ya ka ọ na-akpọzi ya si na ọ na-akwa azị ya ọ nara aza nwanne nwoke ahụ nwanne nwoke na-enwezi mwute wee je na-akpọzi mama ya wee na-agwa ya nekwu ihe na-eme na onye nwa a na-azụkwa epik fon ya nya bụ nephew nya bụ maka nke ahụ bụ nnọọ ọrụ big uncle ọ bụ big uncle nya bụ big uncle na-ayọzi nke obele nwa ihe ka ọ batazi abịa ka ọ nabata ya ọjụ o wee bịa na-akọsa ma osi ọnya kwete ụmụnne ọnya kwete nabata ya ka ọnya anabatara ya ọ bụ ihe anyị si ka anyị jụọ unu ọ bụrụ gị ị ga-anabata kwuo nne eziokwu n'ime uche gị niile ihe ị ga-eme so ọ kọsachazianụ m ya nwee si ya ihe m gwakwala ya bụ ọfịa na-ezinye si ya good morning na-aga aga ọsị m na ọbụgodị ọdụshọn ọ ga-echeta wee si ya good morning ya which means na okwu ebego na ọ gazi abụ nwanne ya ọsị onye si ka abụrụ nwanne abụrụ nwanne onye si ka aghara ịbụ nwanne ma abụ na nwanne na ihe niile o mere bụ ihe jọgburu onwe si kedu isi na-abụ nwanne kedu isi na-abụ nwanne ihe a ka ọ na-agwa ma ndị ezigbo mmadụ dị mma ọ bụ ezigbo mmadụ dị mma mfu n'ụlọ ọrụ anyị o wee na-akọrọ m ya ọ na-akọziri m ya maka abịakwa m na-agwụ ya maka ndị dịcha stranded onwe ụmụ nwaanyị abịala ọfụ ụdị stranded ọ si ọ bụ na fa bụ nwoke kịta na ọka enyelife aka ọ yara akpọbata ụmụ nwaanyị bi maka o nwekwa nwaanyị ọ ka nụ nwaanyị ọfụ so maka na ewu na ji anara anọ buusu na azụ anara anọ ka oke na ngịga anara edina nya bụ ọ na-akọwa na-asị na ọ bụ nwoke kịta ọ nabata ya mana mba ka a ghara itinye n'ọnwa ọ bụ ezigbo mmadụ kara aka mgbe mụ na ya fụrụ ọ fụkwara n'afa m ozugbo baji m ọ fụrụ afa m like this tipu mkpu si m nwanne m nwaanyị bido sụbalụ m igbo na public n'etiti ndị ọcha ọchọ dị mma na ndị ọcha nọ n'etiti ka ọ sụbagodi oyibo ka a ghara isi ya kedu nkankala nwa ejighị na-asụ men nya bụ ọ bụ mmadụ dị proud of onwe ya malụ nwanne maka na onye ka m ji asị unu kabarụ na-abụ ụmụ na afọ igbo na afọ onye na-edu ya na ọ bụ identity ozugbo ọ fụrụ ala afa m ka ọ ma stampụ na baji m o tipu mkpu n'ike wee kpọọ m nwanne wee mebe m ka nwanne anyị mebe ka nwanne anyị bido na-asụ asụsụ be anyị na-akpa overheading na-akpa ndị maka onwere onye ọzọ na-asụkwa asụsụ be anyị mụ na ya wee makụrụ o wee kọchichalụ m akụkọ m wee tie mgbu nsi ofu nwanne ya si ya good morning na-aga aga ọ sị m na ọ ga-adị ya si ya ma good morning ahụ na-ayị ya si anya si kwuo ma good morning ọ sị na ọ ya lasị ndị be anyị kedu ihe unu kwuru ọnya si ya so good morning na-aga aga ka ọnya nabata ya n'ụlọ ka ọnya asị ya good morning ọ bụ ihe nsi ka m jụọ unu maka nwanne ahụ na-efuzi efu dị homeless mbụ ọnkụl ahụ unu afụgo n'elu ụwa bụ jonjoloko ịmara ihe ga-eme echi ya ka m ji si ịfụ mmadụ ị ga-enye nwuli aka inyeli aka nke bụ nwanne gị flesh and blood inye nwuroli aka ka ezi isi na-abụ nwanne a ga-atabụla anụ n'arụ onwere ka esi eme nwanne na-abụrụ a na-enyeghelite aka onye enyela ibi aka ibi enyelu nwanne onwere ka esi eme nwanne na-abụrụ ya iwe mee nwanne gị ụdị ya ifuru na afọ taa gị mmiri nwanne m onye sikwa ka ọ bụrụ onye si ka a ghara ịbụ ma ọ bụ na o nwere onye bụ iru achọ iru nke mmadụ agbara ọkụ ya bụ onye sikwa ka ọ bụrụ ya onye si ka ọ ghara ịbụ ya ma ọ bụ ya isi ka anyị mebe nwanne anyị na-eme nwanne na-eme edede na-emesi ike isi na anyị achọrọ ịbụ nwanne nchezo oge a sị na ajọ nwanne ezigbo oyi karịrị ajọ nwanne ezigbo oyi ka ajọ nwanne mma unu aghọtago
ndewonu unu tinye ọnụ n'ihe a ka anyị mazịa ma osi gbaghali ya ma osi agbaghalị ya. Ndewonu ka emesịa na unu tinyekwala anyị aka n'akala ịfụnanya ya na akala nkesa.